I'm done with the 3 words of na in Igbo language. Now, let me see if you have been following me well, watching the videos till the end. So if you have been with us all this while, these small tests, let's see the people that will get it. They get the 3 of them right. So you can write your answers in the comment section. My mother bought rice, beans and corn. My mother bought rice, beans and corn. Nne m zụtara osikapa, agwa na ọka. Ị mara na nke ga-adị ebe ọ daba, ị dee ya. My father is planting yam. Nna m na-akọ ji. Ị mara na nke ga-adị ebe ọ daba, ị dee ya. Ego is at home. Ego nọ n'ụlọ. Ị mara na nke ga-adị ebe ọ daba, ị dee ya. Ndewo maka ịka na-esonyesiri m ike.